Kedu ebe isi na-eje ugbu a? Ka nje fe enyi m nwoke. Kenechukwu, ugboro ole ka m ga-adọ gị aka na ntị ka ị kwụsị isogharị ụmụaka ọchịakị ata ata ọchọngoro a juru n'obodo a? Ana m ahụkwa ka ị na-aba na ndụ ịla n'iyi, mana sọsọ onye nwere ike ịnapụta ka bụ Jizọs Kraịst ọkpara Chineke, naanị ma ọ bụrụ na ị ga-ekwe were ndụ gị nyefee ya n'aka, ọ gbanwee gị mee ka ị ghọrọ mmadụ. Biko biko biko, ebe m na-aga dịgodu m ọsọ alaikọ m ka ị na-akọzi ya. Ama m ihe na-akọ, ama m ihe na-akọ gị nwa, ma na anwụrụ niile a na-esegharị n'obodo a n'aka m adịla mụnwa adịghị ese afịfịa. Ihe ga-emebi se hapụgodo okwu a, emesịa njecha bata anyị ekwuwa. Ebe m na-aga dị m ọsọ. Ngwa gee ntị, mgbe ị ga-achọta ihe ị na-achọ asịkwana na m agwa ha gị agwa. Mgbe ị ga-enweta ihe ị na-achọ asịkwana na mụnwa bụ nne gị agwa ha gị agwa. Ọ gwụcha. Igbo, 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 Igbo. When you see we, you go don't say we win. Mma na nna m bụ iche, nna m sị ka m kwụsị ya, ka m kwụsịzi ya, bịa pasazi ya n'ogbe na-emebe gị anya. Oke, ọ dịkwa mma ị na-emede m anya ka m na gị na-alụ. Ana m na gị na di ugbu a, ka ezi jezi. Forget onye ahụ, onye ahụ na-ekwusasị. Ọ Johnson man, achọrọ m ụdị ndị ahụ. Ọ gịnị ka nna hụrụ ihe a? Ọ kwere igbe nna gị ji wee kwụsị gị ịrụ ọrụ na nke igwe ka iji bido na-epiogheri na-emegherizi. Chọrọ ụzọ ọsọ. Banye n'ime. Ndegharịkwa anya ọzọ kwa gị n'okirikiri ebe a, mụ na gị emejọ ihe ahụ. Ịchọ ka mụ hazie. Police station. I'm waiting to talk about me. Waiting to talk about me. If you smoke and you feel closer because you see the person on the smoke and you want to the smoke because you want high. Jesus. Igbo, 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 Igbo. Faruka no dey cause Igbo. Igbo, Faruka no fit size Igbo. Igbo, but make you no abuse am, because if you do, you feel run mad o. Oga. Oti, oh yeah. You want golo, Igbo. Say you want golo, Igbo. Your body dey hot, Igbo. And you see say you want golo, Igbo. Say you think say you don't golo, Igbo. You go see somebody and then you want golo, lolo. And because say you think say the way you think it on the control, Igbo. Surely you think you will, Igbo. Amen, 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 amen. Amen, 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 amen. Jesus! Farouk on this one again. He rocking this one, them say me no send them Babylon. He had a go. What you go? Igbo, Igbo, Igbo. This is where they go kill somebody, oh. Igbo, Igbo. You don't go, you don't go. Because say you feel say you want go, and you don't go. So what you want to make you high, Igbo. Waiting to make you go low, Igbo. He the high person, Igbo. And he the close person, Igbo. Lord have mercy, Igbo. You don't smoke, Igbo. Your eye don't red, Igbo. Your eye don't close, Igbo. So what you want to make you high, Igbo. Waiting to make you go low, Igbo. He the high person, Igbo. And he the close person, Igbo. You don't smoke, Igbo. Your eye don't red. Igbo. Jesus. It's Grand Mix on the mix. Igbo, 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 Igbo. Kene. Hey! Kifo! Welu nwayọ, welu nwayọ. Kifo! Welu nwayọ na nkịtị. Ị ga-aṅụ mmiri. Ihe nke anụ sị na ihe ọjọọ wepụtere gị mmiri ebe na ihe ọjọọ wepụtere gị mmiri ekene mmiri ihe mere onwe gị abụ na aṅụziri ihe ọrụ afịfịa kene nna m enuru onwe gị ebere na-enuru onwe gị ebere nwe mmiri m na-ekutere gị ebe ọzọ ị ga-anọgide ebe a tata akpịrị akpịrị ga-akpọ gị ezigbo nkụ ebe ị nọ. Igbo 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 Igbo. When you see weed, you go no say weed, weed dey high. Igbo Igbo Kedu ihe mmadụ ji si wee gote nọ na skuul na-agba mbọ na-eme hustle niile m na-eme mbata n'ụlọ. Odogwu Okenna nna m nke nke na-eme ama m nne mma udo ọla chi azụ ebe a nwaanyị ikoro n'obodo a unu a na-etebogharị n'obodo a ụmụkwa na ichie ka mbụ ihe ọ na-ezie igbo nụ ị na-achị fọ na-enye ị na-afụ ya Guy, happy ya ka n'abalị ya bụrụ anwụnta so si ha ama ka esi enwe ebe ọnwụ ghọtago. A sị na m amara isi nwaanyị ọ kpọrọ ike arị m anwụ anwụ ebe ọ kpọrọ ike bọta onye anwụrụ ka m amarọ onye ara igbo. Igbo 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 Igbo. When you see weed, you go no say weed, weed dey high. Igbo Igbo. Ajọ nwa nke ụkarịzikwa adịghịkwa m ntụ ahụ ya m gwara gị before. Masịkwa n'ihe ijikwa mmadụ bịwa n'ime ọhịa. Anya ka m ji fụ gị n'anya. Ọ gbagokwa a na-akpọ SK na S na K na-arị ugwu. Tọọ ka mmadụ wee sewe ihe a hapụ ihe ị na-akọ. Onye ọhịa ekwekwa mee. A na-agwa agwa Ọnịcha gbakwara obosi o. A sị gị o nwere ihe na-eme tọsị ihe a. Iji ife nne-eri ka ihe nne-eri. Ya Chukwu kpolucha nke ekpolu. Ngwanụ. Ebi mebe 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 ọ na-adọzi m adọ. Onye si na Buhari abụrụ gọvanọ. Ọ na-akụ ya. Ebee ka nke a dịkwanụ? Ebee ka ị nụrụ ya? Nne ngwanụ n'osu. Ebe ị na-ebulu oge. Ọ ka eme tinye m n'aka na ọrụ m abụzi ịghọtazi ihe a na-ekwu. M enyekwu ya ala. M enyekwu ya ala n'ọgụ. Kwesị ịghọta. Ụwa ka m pụtara n'ụwa. Ọcha. Ọwụ ya. Nwaanyị were nwayọọ were nwayọọ. Ndị ala Igbo, ndị ala Igbo, Chineye, ka ime. Chineye. Ọmọ nke na-aja aja ka onye ọzọ. Hey. Kekwa nke si ekwuzi otu. Eh? Ka esi ekwuzi otu a? Mụnwa wụ agụ ji egbe. Mụnwa wụ agụ ji egbe. Nkwu na ote na-eru oge m chọọ ka mụ na gị na-abụ nọ. At least ka anyị kpagodu n'ofu ọgọdọ obere nkata. Eh? Ịdahere mma adahere nụ. Gakwa n'ife m na-achọrọ. Mụnwa bụ Chineye na gị kpaa nkata. Na ọrụ na niile na-alụkọsị n'obodo a. Anụ m ka isi aga na-achịgharị ụmụ nwaanyị. Na-esigharị Igbo. Nke kpatara eji wee chụọ gị n'ọrụ n'Igwe Palace. I wee nwee ike ịkwụsị m n'ogologo ụzọ a ịgwa m okwu. Nke a bụkwara izu ikpeazụ. Ị ga-akpọ m n'ụzọ kwụsị m ịgwa m ụdị okwu a. Ị n'ihe m kwu? Nke a bụkwara ibuzo n'ikpeazụ o. Eziokwu n'ihe ahụ ị na-ekwu. Onwe nke dị na-eme ịchọ mrachara Baịbụl. Mmatụ ụnụ ga-asị na chere ịma. Taa ụbụrụ ibuzo n'ikpeazụ ji ekwentị gị aka o. Anwakwana ya anwa mbụsị ọzọ. Ịma anyị chọrọ ịgwa gị. Ịma anyị chọrọ ikwu. Afụkwana gị n'anya. Achọrọ ka m were gị wojere gị n'ala eze. Mụ na gị na-abịa egworiwe ife. Ịdahere mma adahere gị. Ọ ya dịkwanụ gị mma na. Ka m gwagodu gị enwe dị m efe ihe niile na aka ebe a. Ihe m gwa gị enwe m oge ya. Ọmụ agụ na-eme nkọgheri. Hai! Ewe. Kama ma ya aba n'ife a. Kama mba nne na nna were ịtanị pịachantuo m n'enu ya. Ọkwa ife a mma aba ya. Ọsọ gbaji enu gbaji ori. Mma aba na iwere ya taata iwere ya echi. Manchester na Red Devil gba bọọlụ nke ndị ga-eme. Ada emechigo ọnụ wee nụrụ ya yesterday na anyị mechie ọnụ. Asị m na Manchester na Red Devil gba bọọlụ nke ndị ga-eme. Mechigodi ọnụ. Mechie ọnụ gị. A wee nụrụ ya yesterday na onye baba bụ Super Eagles. Gịnị ka ị na-akọzi? Ai! Yalba ye kondo wazo. Nala. Nala. Yalba. Nala ba bri. Ebi kan je sam. This guy wa jo. Kondo wana mo de ba. That oh guy your sneakers for canvas. Hey. Hey. Go into the 3 pass. Na ka akwa hit mmiri ọkụ dị anya. Ada kefem ki ebe dotere na ebe dotere ya. Nne bo ibudo onye ala. Onye na-emetụziri m aka. Dị amala oge unu ji iri m. Kai! Para! Ajiri! Ajiri! Ga ga. Ah! Igbo. When you see weed, Papa you go say, weed, weed, the high. Igbo! Igbo! Waiting for make you colo Igbo, he the high person Igbo, and he the crazy person Igbo. Lord have mercy Igbo, you don't smoke oh Igbo, your eye don't red Igbo, your eye don't close Igbo. So what you want to make you high oh Igbo. If you make it